Omele jage masanuwe, omele mage nokuma, oye mele njoya kusanuwe. Egwa amalise, asibe egwa amalise, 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 ndiama, egwa amalise. Yes. Ogunke my father di we tie titi o ya tabo o ya na nje kulonka. Obu no to the door for man ko de aka. O ya ta nda meji. Mano ko de ya ya ya. O ga ba lu bi nne. Yes, because they will tell you all about the American na I do aka ga de se ni. Yeah. Yeah. Zuma Munafiko. Which you need a conquer. Oye Machi. Yeah, too. The CWA Dagon, the CMA Dagon, the DCH Agago, the Amasle in London, Soka, the Mona Noka, and it's a band. You couldn't Guamu. Arena never tanda moko TV. Bokoma Yagazie. Hello. Asina koye ni mebuke eguja boya. Iyo munne media yemma. Campro Maros, Ricananda. Amen. That one, this year. Yeah, man. So yeah, on the CWO. There man. The CWO never. The CWO. I'm gonna get about my car. There man. Vaye no one omo kulejahi yo. Wakene no missing ganga ina panenuwa. Ebobu ni vaye mena no one omo kulejahi yo. Elekete kwenu missing ganga ina panuwa. Ebobu ni vaye mena no one omo kulejahi yo. Ibe kwa panenuwa no omo kulejahi.
imekwa njọ n'ụwa na ọnwụ gwụkwara eche ihe ịkpasi ike akụ nke ụwa na ọnwụ gwụrụ eche ihe ịkpatakwa n'akụ n'ụwa na ọnwụ gwụrụ eche ihe gwakenebe na-esi nganga anyị na-akpa n'ụwa ebe ọ bụ na ife anyị emena n'ụwa na ọnwụ gwụrụ eche ihe eleketekwana ụmụ isi nganga anyị na-akpa n'ụwa ebe ọ bụ na ife emena n'ụwa na ọnwụ gwụrụ eche m ime mmanụ n'ụwa na ọnwụ gwụrụ eche ihe imekwa njọ n'ụwa na ọnwụ gwụkwara eche ihe ịkpasi ịgwa akụ nke ụwa na ọnwụ gwụrụ eche ihe ịkpatakwa n'akụ n'ụwa na ọnwụ gwụkwara eche ihe maka na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji ji iwu bụ na aga abụ ya bụ maka na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji ji iwu bụ na aga abụ ya bụ ya chọwa obodo izu ike asị ndị mere ka n'obi manịja ya dị n'ebe dịkwa achala ugo nke gboo asapeta ije m ọgba elegedekwenu bụ isi nganga anyị na-akpali n'ụwa ebe ọ bụ na ife anyị emena n'ụwa na ọnwụ gwụrụ eche anyị gwakenenu bụ isi shakala anyị na-eme n'ụwa ebe ọ bụ na ife mena n'ụwa na ọnwụ gwụrụ eche m mmasị ewune n'ụwa na ọnwụ gwụrụ eche m mahalikwata n'ụwa na ọnwụ gwụrụ eche m ntụchasị jụrụ ụwa na ọnwụ gwụkwara eche m ịtụtakwana n'ụwa na ọnwụ gwụrụ eche m maka na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji eji iwu bụ na aga abụ ya bụ eziọgọ na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji eji iwu bụ na aga abụ ya bụ ayọrịma
Chafiani. Aye, no one. You know the yes, no one. I get it, Aye, no one, Aye, no one, Baka Union. Yes, at the same time, they go to see where they Makande Siche Ebedefa, where they all is well. 007, I can make another police, I know we are no. IG Ofela when Nazi Adia Mama, Obon Desi Ebedefa, where they can have actually see as you know, non depend Anake Hakasi no do police. In the prayer right here, no near Ega Fueba Pado, Ama Nabakandi Obana, Gasi Ezinona, Akasia, Makandena Nafa. Yeah. Then I chose when Anabata is Mama, whatever Papa, the high chief, who goes in the room, who goes in the wine and Canadian of the producer. I must sing it out. Remember, did you get a number? Is a police. I must sing it out. Remember. Yes. Then I make a number 007. I must sing it out in the producer. Make a nice woman I work there, Babo Petit. Here are the Oya. As you are pushing it, maybe they can happen on this way. But you are calling. Yes. Yes. What causes it in the wood? Super. As if we are now. For no room, now to be. Oh, yeah, the woman, but I don't know when I just so poor. Oh, yeah, the woman, but I don't know when they were so poor. Oh, we belong to Nigeria. Oh, yeah, that woman, but I didn't know one of this. Oh, yeah, that woman, but I didn't know one that will so good. Oh, we belong to Nigeria. If I get me, I make us and I say, do those events. Look at it, I buy Gogo die no the if I will Namugati, if you will a kitty, none. Tia, come to Andy, Gogo die. Are you good? Can you just even? Can you go see? No, I cover no. Are you just Kayi kobazi, ayi je no kayi baba. Befu obi, no. Ayi je no, ayi abasu na kayi biri no tonuwo. Ife gemi na bedos ayi je no. Abolo keni na bayi o, kayi la bolo no. Adi o, jama. And their people
obodo ibiri n'udo duhe agba ogbe TV ndị ọma obodo ibiri n'udo duhe ndị ọma ka anyị na-akpọzi n'uwe ka anyị biri n'udo anyị ejebezie ka anyị kọbazie ka anyị kụzie n'udo kọba anyị ekpezie ka anyị kọbazie ka anyị biri n'udo anyị kọbazie anyị ejebe why get you ever put the banda? You can wait, come on, that's it. And I'm the sugar, Nabasino. Oh, you my sugar, we go, walk on Manu, what are you, sugar, walk on my answer, you do, can you be the can you cover Zeno, can you cover, I use you, Amoko TV. Never forget you are hanging out with Melody Makers Dance Band of Enugu. All the way from 042. Okay, that's very good. That's right. You have been to like yeah. Sugar. Oh no. Why? I can end the banda. Try. Austin. Ah, ci fa conta. É que dengue.
Edi Kwanza bio bio Izu Kamana Netio Bia Bia Yes,